share facts here and shout. They can't stay away the life of an animal that we have killed. In the same way. There is nothing that can keep me. The Lord Almighty. Just as a man goes over his nest to protect his Lord, so the Lord Almighty will defend and protect you.
Mwanya turi mozo wetule chicheleze Eba gafere ndi mmade fewaka Ekele diri chukwu Kahane ku Praise the Lord Mwanya dipali mozo Iwa kaife naka Ugumba Otu isi ike ime Ine etolite Otu isi ike ime akwọ ukwe ime ejupụta ihe gbasara isi ike ihe na-atụ m n'anya hụ na ihe ndị mere mgbe m na-etolite echi na-apịa m ga-asị na aga apịagbu m wụzi ihe m na-akwụ ụgwọ ya ugbu a ka nwa m ga-amụta n'eji ofu n'ime ya wee ịkụ bọọlụ eji maka ịkụ bọọlụ pịagide m ihe mgbe m dị na ntakịrị eji maka igwu mmiri maka na oge anyị dị ntakịrị anyị na-agakarị anyị kụcha bọọlụ anyị agawa iyi nwa orie na Owerri ga gwuo mmiri eji ya pịagide m ihe mgbe m nọ n'ụmụaka ihe mgbagwoju anya na-ahụ na enwego m ụmụaka etolite mụa na-akwụziri ha ụgwọ ka a ga-akụziri ha ka esi akụ bọọlụ mụa na-akwụ ụgwọ ka akụziri ha ka esi egwu mmiri ya ihe ndị eji maka ya pịa m ihe mgbe m dị na ntakịrị ọka ịhụ ka ụwa si atụgharị si n'afọ ruo n'afọ isi na generation ruo na generation ihe na-echenji ihe na-agbanwe ihe niile ndị a m na-akọwara gị n'oge anyị dị ntakịrị ọwụ ihe a na-akpọ ihe ime isi ike anyị mere maka na asa anyị agala ịkụ bọọlụ anyị esi ọnwụ ga kụọ bọọlụ maka na ọ na-amasị anyị asa anyị agala ikwu mmiri na anyị nwere ike ịgụgbuo na moja kama mma m gwụchakwa ọchị ebe a banye echi ebe afọ anyị kelee Chineke na anyị abaghị na ihe mberede mana anyị chibere ya n'ime ya mụta mana n'anya dịka ọrụ nzuzu a na-eme esiri n'ime ya lụọ nwaanyị esi n'ime ya rụọ ụlọ si n'ime ya gba ụgbọala si n'ime ya mụta ụkwụ si n'ime ya bụrụ ọnọrọbụ ọgba mkpere gị ga-esi chọpụ otu nwa gị mee ọ Chineke ka ọ nọ n'aka ihe ụmụaka ga-ahụ mana ebụrụ akwụkwọ ka akụziri gị gbapụ ịma ihe dị iche iche ụmụ agụcha m ihe niile ha na-akwụ ụgwọ ha na-eme ha na-agacha ma voice lesson ma piano lesson ihe dị iche iche maka na ọ wee ruo mgbe ha tolitere ka ha nwee ike họrọzie ka ha ga-eji aka ha mee ndị mụrụ m nne na nna m enwe mgbe ha si lekwa ụzọ ị ga-eso ya mere kwụọrọ m ụgwọ akwụkwọ oge mgbe m toruru iche echiche chepụta ihe m chọrọ iji onwe m eme ihe m chọrọ ime ha kwadoro ya otu akpa ka ọ ga-ede ebe ụmụaka m nọ ihe ụgwọ m ji ha wee zụ ha n'akwụkwọ m zụcha ha n'akwụkwọ nke ọ sọziri ha ime ọgwụchi aka ha ime ya maka na oge agaala mgbe a na-akwanye nwata akwanye mere ihe ya mejọọ ya ị ga-atụ ya ọta mba ikwutara ihe gbasara ụmụaka ị mara mgbe ụfọdụ a na-esi na isi ahụ na-amata ụtọzi ọkụkọ ọbụla ga-abụ okenye site na onwe nke na-emetụ iberibe akara aka dị iche iche ofu ihe doro m anya hụ na mgbe anyị na-etolite ịbịa n'ụlọ anyị onye ọbụla ma nwere nka ịkpa amụ onye ọbụla nọ n'ụlọ anyị nwere nka ịkpa amụ kama ọ sọ naanị m wee kpọrọ ya n'ọhịa ka m chọrọ ime wee zụọ ụmụ wee kpata ego wee mee ihe ndị dị iche iche nwere ike ime mlekwa anya na ụmụaka m ana m ahụkwa na ha nwere nka ịkpakwa amụ kama enwezie nke ọ ga-amasị isi ka ya soro ụzọ papa ya ọzọ Chineke nyere m ma tupu anyị emechie ngwara mgbe ọ na-abụ eruo ije etu anyị na-eme ihe ọchị ọchị mgbe ọ na-abụ eruo ndị mmadụ amara na o ruo na mgbe okenye nweta n'ihe o ji anyị isi ndị mmadụ na-enwekwe mmụọ na-ewe iwe ndị ụlọ m ga-aka ama maka na oge ọrụ oge ụlọ onye ọbụla mara ụmụ ọfụma mara ụmụ ụlọ na-ama anya elere na anya arụrụ arụ a na-egwugodo egwuregwu o nwere ebe ọ ga-eru ga mara na ọgụgụ na Jeromi na nke a wụzi egwuregwu ụfọdụ nwere ike inye ụmụafọ Igbo obi dị m ụtọ na program a anyị na-eme ejiri asụsụ Igbo anyị eme ya enwe ka anyị ga-eji kwado omenala Igbo kwado asụsụ Igbo ọ na-ahụ na n'otu oji tee aka tupu ewetara anyị African Magic Igbo ọwụwụ na ndị Igbo
na-eme nka kama ọwụ onye Igbo ka ọ na-agụ kacha ịga sụọ bekee onye Igbo ka ọ na-agụ kacha ịga mụrụ omenala ndị ọzọ ndị ya isi ọdị nọ nke ya n'afọ ọhụrụ anyị na-aga ịba onye nọrọ ebe ọ nọ ya na-akwalite omenala Igbo maka na nke akwalite ka eji mere anyị anyị hapụ nke eji mara anyị hapụ ya ọnwụnwa nke ndị na-aga kwalitere anyị zanmanya onugbu nne m na ebe ọlụ n'ụlọ ka onye ọbụla wụrụ ezigbo ambassador ndị Igbo. Because we don't dey talk this matter since. You know, in this part of the world, estate and the man is the head. But for house, we know who the head be. Although some people go tell me, say, not in my own house. Not in my own house, but I'll prove you wrong this night. As soon as you carry the reach house, say, baby, this is where I live. That's my car. Wow. Is that your car? Now, underline your car. Your house. You move, you enter. Baby, this is my bedroom. And that's my bed. It's your bed. At that point. As soon as you marry her, their grammar don't change. Sweetheart, we need to change this our curtain. You know the curtain we use as bachelor. This our mattress. You know, you get as a bit for you to have your first child on top of mattress when you and all these former girls don't use. Say not true, not true. Now underline our mattress. As soon as the woman born for you, and I also want to bring it to your attention that the way your sisters carry on in my kitchen when they come here, I don't like it. They say no problem, I will talk to them. Have you noticed that the transition from the house that was your house, that later became our house, now is her home? So I don't look this thing, I go research, I go find and say that is why we have more widows than widowers. You don't notice that? Why is she carrying more issue? Because the men. I saw my father don't die like 10 years ago. My father went to travel to abroad and I got home. So I don't want to die like that. I don't call my wife one day. I said, darling, you know, I believe in democracy.